Ndị be anyị ekene m n'ụdị pụrụ iche na o tekwa na anyị afụbaghị n'ihu soshal midia. Ana m ekene nnọọ n'ụdị pụrụ iche, ọkachasị ndị gbara na ha mbọ na-esonyere anyị n'ụmụ ife ngosi dị iche iche anyị na-egosi na ma Facebook, ma YouTube, ma TikTok and other social media platform. Mana o nwere ife melụ recently nyelụ m obi aṅụrị wee sị ka m kwuo maka ya. Ife a bụ ife gbasalụ gọvanọ Soludo. Recently ka Soludo galụ na primary schools and secondary schools so dị na Anambra welu sị na ya na-eme free from primary one, from nursery to JSS3. That is basically ọ na-eme onwe ife anyị na-akpọ universal basic education. Ọ na-eme free so that nwatakịrị ọbụla nọ na Anambra ga-enwenwu ike ịga akwụkwọ. Mana ife kasị wee tọ m ụtọ n'ife a o mere bụ maka nke ahụ o melụ, I was really impressed, as in I'm very happy maka ọ na-abụ abịa na society, abịa onebe anyị si wee dị kịta, onye ọbụla na-complain, onye a complain oside, onye a complain oside, nke a ga demo na nke a people social value, our people enwelozi, our social value dey so bad and all that. Then abịa ya dey pay attention to our education system. Our education system bịalụ in recent time, especially with the introduction of private schools to bịazili dominate everywhere. So government schools and community schools bịazie dịka ife that is they take it serious. Most of them bụrụzie ọgbọ ebe a na-aṅụrị Igbo, nwalozi, some of them enwere offense, some of them bụ just onye pụta na-emela osi suffer. Nobody checkmates those things. Now some teachers emel employ in those places, father aga akwụkwọ. Now most people don't care. Emezie ya that ndị nwere ego bịafe ya ga wekọrọ ụmụ fati na private school, then abịazie private schools are they in a way that or level by level. Now when look at those private schools go level by level, onye ọbụla na-emekwa level. So obviously the social value, these places are there social values aka. Maka abịazie in the society, most people on the average or the struggling people in the society are there when we gather private school. Now the public school, the government school, if I get afford, nobody gives attention to it. Now abezo ụmụaka ndị anwa na-aga that public school abụrụzie ebe onye datara okolu, things apụta ebe anwa. Ụfọdụ anọrụ na primary school banye cult, teachers don't care, the management don't care, onye ọbụla bịa otinye isi n'ọfịa. So abezie ụmụaka ndị nọ ebe anwa dịka ndị emela abandoned. At the end of the day, those ụmụaka ndị anwa na-aga government school, I feel na fa nwere ife fa bụ na ụmụ ogbenye and ife na nwa fanwa ga-abụ ife ga-abụ emesịa fabula threat to the society. And if fabula threat to the society, gị nwa feel na ịkpọjego nwa gị best university, best school in UK, in America, ụmụ gị anwa nata ndị anwa gbahapụrụ mefa abandon na those community schools, mefa abandon na those government schools. Nobody cares about them. Those people be ife ga na-atọrọ ụmụ gị anwa mee your community or they insecure. Like anyị makịta on the southeast si wee dị, onye ọbụla na-ezogharị. All those people I feel that they don't matter. Feel na ụmụ gị nọ na UK, ụmụ gị nọ ebe nka, ụmụ gị nọ na Ignadion, ụmụ gị nọ na Madonna, best universities, he send ever there. Agasi ebe anwa nata, ndị anwa na-aga law, nọ na park, nọ n'ime ọhịa, nọ na
jelu na government school instead of ịgụba akwụkwọ fafụba ndị ọzọ n'ebe ahụ aṅụ Igbo, and because nobody checks fa nọlụ na nwatakịrị mụta all the vices fanwa bụ ife ga-emezi na ụmụ ga-anwa gasịrị best university ama anatabe nnafa. It's as simple as that. So if na a na-ekwu community development is a collective responsibility, and if you know na nke gị na-ekọva gị nke n'ihe ọgbasahụ gị ma ọ bụ within your locality ịpụta many ụmụaka awụsalụ na street onwelo anybody. So emesịa ife niile anwa ndị anwa ifilu that they don't matter, they will make your life miserable. So if na ị na-agbakwa mbọ na-ezije ụmụ gị best school, nene anya na agbata obi gị, nene anya na streeti gị, nene anya na steeti gị, nene anya na local gọọmenti gị, ndị nke anwa nọgasị ebe anwa ụmụaka ndị anwa ịfụrụ na ha wụ ụmụ nobody, kedu ife fa na-eme, kedu ụdị school fa na-aga, ịgagodo ha akwụrụ ha ụgwọ akwụkwọ individually, nye aka gbaa mbọ fụ na that community school ha na-aga na emere ya ọfụma, eme ya ọfụma, zụọ ha ọfụma, ịfụ na ha nwa na onwe ha ga-enyelụkwa aka provide that protection and dịkwa productive in the society. So at the end of the day, idebe alụ na ụmụ gị na izijego ha best university, best school, they are trained in Canada, they are nka farmer anata village fa atọ na Canada ebe ahụ, and at the end of the day ndị ahụ feel na fa bụ nobody, they will take over your community and there's nothing you can do, just like ife anyị na-afụ na South East. So wee nye m ezigbo obi aṅụrị mgbe Soludo bụ gọvanọ Anambra steeti bịalụ bido pay attention, and the concern ya bụrụ from nursery school to JSS3 yanwa bugodi his first target, which is very important. That age is the most important age, the most important stage of every child developing. And any child may abandon at that early stage or they psychologically disfigured. Nwanne ọkwa crisis management ka ị ga-abanyezi na emesịa, ma ife dị ka ụfọdụ ga-abụ mgbe ọbụla tension adị ndị secondary school enye ha ihe na abịazi nene WAEC emebe magic ka amala ife a ga-eme chọbabe school, nwatakịrị gụgidelu finish JS3 banye SS1 SS2 ọ bụrụ na ọ dịgo damaged from nursery primary bịa na that junior secondary, ọ bụrụ na empathize, you didn't care for that child, nwanne nwa efugo. As in, this is the bitter reality. So it's best na getting her that early. Every child is a treasure. Every child is wonderful. Manda niile kita afolo asino no men and all that. These are wonderful people created with beautiful souls, but the society destroyed most of them. And they destroyed most of them because we failed to do what we should do. Because na ịgbachile nkịtị filo na ọgbasalọm at the end of the day fụ na ọ gbasara anyị ncha niile dịka ọ na ha agbasa a lot of people. Onye na-abatazi ana Igbo ọ na-ezolu, onye nwe event na ana Igbo ọ bata ojezuo na hotel, opio bata ọbịa kwa mma ya ma ọ bụ papa ya ma ọ bịa mee event o nwelụ ewelu mgbede ewelu ụba ma ọ taxi bupu ya, then ọ pụzie nazie ebe obi o wee je buputekwa ma Range Rover ma other big cars ọmụ ibunwu ya bata ana Igbo. These things we created it unconsciously, and this time around is important we begin to correct most of those errors, and where we start is in our educational system at that early stage, nursery school, primary school, at that early stage. Idebekwa alụ no emesịa ka eme nka nwanne ọkwa asị. So ya nwa bugodo ife o ji wee tọọ m ezigbo ụtọ mgbe Soludo bịalụ nye attention na this this basic universal education, mee free and na-enyefa serious attention. So
dị nwa n'onwe gị ijekwa na that community school dị n'obodo gị jee malụ challenges fa na-enwe nye aka ide emeli just ụmụaka nwa you're helping the future of your own children not minding ebe ịkpọgara ụmụ gị anwa faje gụọ akwụkwọ ọkwa at the end of the day those people anwa nọ na that community school bụ ife ga-decide ife ga-eme n'obodo most to a large percentage because one they are high in population fa dị high so and ha nwawo ndị nwere that desperate mind because they need to survive. Their survival is what they are fighting for. So agba mbọ fụ na eputulu ha things in place make sure na teachers kwesịrị na-alụ ọrụ ebe ahụ na-alụ ọrụ ebe ahụ onwe basic facilities they provide alụfia ọ bụrụ na ebe agbalọ fence akaba alụ gbaa ya fence dị sure na enwere adequate security within that place and na ndị digolo already damaged na society ma ndị a na-agba mkpụrụ mmiri na-aṅụ ihe ọṅụṅụ ejighozi those schools melụ dungeon abịazie nwatakịrị nọ na primary school the first set of people ọ ga na-afụ na o si na klaasị pụta abụrụ ndị nọ na field aṅụ igbo it's not a good thing for the psyche of that child. But na ịgbachi nkịtị feel na ọgbasalụfa if that innocent child nọ in nursery school in primary school obido fụtaba ndị anwa na-abịa na field ha agba bọọlụ n'ụtụtụ fa ya eje chọọ ifefe a na-emefe abịagodo gbaa bọọlụ n'ụtụtụ fa gbachaa bọọlụ fa ṅụọ igbo ṅụọ mkpụrụ mmiri obido fụtaba fas heroes from ịfụta fas hero ya nwa nazie dream mgbe ọ ga-adị ka ndị anwa ife na nwatakịrị a now without unconsciously ọ dịgo destroyed at the end of the day fa anakpuo n'ime ọhịa bụrụ unknown gọọmenti tọchọba those ones anwa galụ best school fama ekwe those ones galụ best school kpagharịa freely na society including gị nwa ngwa chekizie ya so ife Soludo melụ bụ a very wonderful thing ka anyị mee ya encourage and ife ọzọ o mekwala ezigbo mma bụ na ya nwa bịakwuzi mee ya na ọ bụrụ na ị bụ onye nkụzi na-akụzi within this UBE that is basic education level primary school secondary school ụmụ gị must be in government school ọshọkụrụ gị ghọta ife a na-eme ife a so that na gị nwa because most of these teachers so mess the schools up the government schools up fanwa so mess ya up most of them therefore abụrụ ghost workers ọ na-anara salary ọma ekweje akwụkwọ klaasị ya pụta ụmụ akwụkwọ ya atọgbọlụ onwe onye na-akụziri ha and nobody cares because na ụmụ ya nọ na private school ebe a na-akwụ nnukwu ụgwọ a na-eneta ụmụ ya anya ọfụma ọ hapụzie ụmụ ndị ọzọ ka fa n'anya iyi so kịta iwu megide na nwa gị ya nọ na skuul ahụ so mgbe nwa gị nọzi na skuul wụ gọọmenti skuul ịfụ na ticha nwa gị ahụ ada abịa skuul nwa gị ha nọrọ ha gwugide egwu from morning till night ụmụazị self control bụ na ife na ọ na-achọzi ikuba ọ ka na-egwu na ha egwu mgbe ịfụrụ nwa gị like that na another school ị malụ na ị ga-eme something about it you report to the appropriate body make sure na ife kwesịrị ime na emeli ya so Soludo in fact I'm very happy with you. It's really, really encouraging and we should encourage him too and we should do our own part by making sure ịnọgide those community schools nọ na bonu jee pay ha visit jee fụ ife na-aga there efiru na ụmụ ogbenye anwa na-aga na ya na ọgbasa adịghị jee ebe ahụ fụ ife na-aga there onwe ife ị ga-emenwuru ha n'elu ha ya you are giving to the society you're giving to the future you're helping in securing the future of your own children. If you look na secure the future of your children bụ idobelu ha large amount of money na account ịlụlụ ha mansions lụọlụ ha factory nwanne imesịa ife ndị anwa niile you didn't help in the collective community development strategic community development nwanne ndị nke anwa dịgolu damage ya abịa bụrụ torture n'ebe ụmụ gị nọ ngwa ndị be anyị ka ụbọchị tata maala anyị mma anyị na-agakwa anyị ga na-emetụlụ ọnụ na-etinye ọnụ n'ụmụ ife dị aṅaa ka obodo wee maa mma mana Benjin TV wụ our target bụ community development ka tata bụrụ sọ mma ekene m unu